ọkarịsịa nwaanyị ewo amụ ka nna mụ ọkarịsịa nwaanyị. Why are we thinking alike? Of course we have to be thinking alike, because n'eziokwu ka anyị na-ekwu, and eziokwu enweghị oyiri. In fact, ana m agwa akwanye na kwuo na m megolu that matter. In fact, na akwa ka emoluo ọgwa that man nya bịa na ọ chọrọ ịkwụ ya ụgwọ ọbịa ewo police connection say a na-enye mkpọtụ nwanne. Ọ bụrụ na ihe onye eziokwu time will always show you and disgrace you out as onye okwu asewo. You cannot pretend to be who you are not. In Aba, blah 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 blah. This one, because you just wanted to be malicious about everything. You think everything is all about Ndoka and Ndomenana. Tell me what the report that guy Iwoputalo Mwelu to do with Ndoka and Ndomenana. Yes, was it not you people who came to Facebook to come and drag Akozion? Verydarkman. Okay, Akwa's matter got to Verydarkman before Nkako. Yes. I'm telling you. Akwa's matter got to VDM before Nkako. Unenwere okwu, only nwere okwu okwu. Ịghọtago? Only nwere okwu. Obviously, onwere ike this thing aka ime like this. Na ọ bụrụ na ọhọ na somebody achọghị ide okwu eziokwu uju onwe jetu coin na the matter. Ịghọta na? Bụrụ onwe jetu coin na the matter. Ya de okwu eziokwu abịara wedding ụbọ ego. Because na abịa wedding ụbọ ego. Thereby, ego corona the rest of all of us, including you. Ayeso uwe na ego. Yeah? I want to see how this matter is going to trend. It may not trend the way or supposedly Siwega. It doesn't matter who took the glory or who did the same thing. It doesn't matter who did the work and who did the glory. And they might not know, I keep telling you people, all the programs about this particular guy, it has nothing to do with ego with Jenya Akwa. You want to go? Owulu na mugu, onye shift your fan. God will mercy komana. Hit in a mekonu mana. Hit in a mekonu. But because you fan now, you got to go. It doesn't matter who did the work and who took the glory. And my point of always running this program is not because of the guy Yakwari Lego. One day, ese ne ya anu ife ewoli sigu we bola abacha ebe una da nife. But what I am talking about wunde potalo ka ha wolu the matter we prove 4 point. Onunu niile e prove bogon wrong now. Ono pota drag yako ona drag onya even this case ended. Even this case ended even before it ended. Why the one for Jeremiah is still ongoing? This one ended. Why the one for Jeremiah is still ongoing? And I thank Akwa for not wanting to associate himself with Nde Nesna for her. Yes. Thank God Akwa decided not to listen to Nde or with their belly. They dictate rive ha na-eme ndị chọrọ ka ha bịa were afa wee
we prove unnecessary point. Not ready for that nonsense. Or if we go say her, and I'm very happy about that. I made this one. I want that money. I will block you. I challenge J Park to block Akwa Okuko now. I challenge J Park to block Akwa Okuko now. Of course, no, now I send what that guy that money or block. I challenge him to block Akwa Okuko right now. If it's sure for you, ABC didn't make a block. I am on 500 the rappers need at their own wedding. On I am on Yanni. In fact, before I renew that one again, it has to take a long time. That one 500 after you take it for a long time. You want to go? Oh, you take it for a long time. All of you shaking down. Look at the magic moment of truth. I watched the video. Magic moment of truth to me. If you me unu need coward. Unu coward. Unu go clearly. Even on Facebook everything against Ndoka. Everything against Ndoka. Imagine no a pastor for this morning. I have a kuku akwa if not for anything, prove that not sure edo associated with if I hunu name or sure edo associated with rubbish hunu name. You want to go? Or what you want, he will still pay more. You want to go? Okay, I will more. Because then we'll order Okukado in pipeline. And when I decided there, thank God and Nyama are willing and they're ready to settle and sort out issues. You want to go? So actually, I'm going to watch him. Kelebe anywhere below face. Kelebe no in all this. Eh? A block on my lay you na block mad. Lay you na block when you will go. He have block when you will go no what? Yes, in Junior 4, he's giving me sleepless night, and I'm giving you sleepless night. He is giving me sleepless night, and I am giving Goma sleepless night. That is why you are always in my page, because I am giving you sleepless night. You ought to go. I'm giving you sleepless night, and he's giving me sleepless night. You ought to go. You ought to go. Yes, of course, Frank Owelabi. I watched it, and that is why I enjoy it. And many business in whether it's for that guy you go or not you go, it is none of my business. Hence, you decided na haya mwife. Hence, ha decided na ha prefer iji 5 million weje bogu. Carrier iji 1,000 naira when you need. See the way have that money. But all the people who battle and line up, now all this just to prove a point. I am here to laugh at them. Can we go on if you like him mono now? On if you like him mono now? If you supposed to lead them mono now. You want to prove a point because everything I put on Facebook must begin and end with Ndoka. Ndoka this, Ndoka that, Ndoka this, Ndoka that. Owolo pastor, Owolo Efa, Owolo a native doctor, a mechisia hono. You want to go? Owolo a native doctor, a mechisia hono, man Owolo pastor, happy le kwaba. Yeah? Every matter after on Facebook, call the Verydarkman, Nkako Zion, call the Verydarkman, Ngonya, call the Verydarkman, Engineer 4, no engineer call Nto, Noreba name, Joy Cynthia, Nto, Noreba name, you have any choice. Epukwana broadcaster can marry family. Etu a J Park yesimu, we delete the phone number on phone here. Ki yesimu wepo na this broadcast. Etu a J Park we kissing what? We delete block Akwa because na onye akwụrụ ụgwọ. You want to go? Ki yesimu wepo na this broadcast. Eji nguji sie ike na mkpọrọ amụ. Bịa ka ịpụọ. You must keep watching me. You want any choice? You don't have any choice. You don't really have any choice. You want any choice? Eh? You want any choice? Akwa matter lulu VDM aka faster than Nkako Zion. Unu chena VDM anụghọ maka kesi Akwa Zion. Ọ nụrụ ya mana ọ na-elechara ya mara na ọ na-elechara ya wee mara na ifuru na call story. Ha na-ekpuchi eziokwu aka.
Akwa na na oba carry egwu we. Oh, carry egwu we. If also no na-ekwusi money na water. Una mo na money wu water. Una mo na money wu water. Mgbe unu na anụrụ ya ọgụ na-ekwu he cannot pay the money even when he has not spoken. Even when he has not said anything. A lot of people bidding ọgụ on his behalf. Nke na-enwe m iwe ahụ na ụnụ Joshua na-ekwuru onwe unu okwu no. O mapụta mbụ jee paaki ndị ụka disi ndị ụka shiawa the video ndị ụka shiawa the video ngụ nwa ahụ shia video nke ị na-anụzi ọgụ iwu onye ụka idekwa mewa dị n'ụlọ ụka but oge ọwụna it is between you and ndị ụka it is between you and ndị ụka eji ime ụdị video ebe Peter Obi and the Speed Darlington na-ekwu maka ije ụka. Speed Darlington nwụọ your role model ka ọwụ mana ihe akpa egwu na moto ihe akpa egwu na phone. Inweho a single album nye na phone mana ị chọrọ ka igosi ya ife Speed Darlington kwuru. So ife Speed Darlington kwuru about Christianity should start bothering us. So he is your favorite musician. Is that what you are telling me? Speed Darlington was your favorite musician anywhere na East. Egwu ya to wu na a man of inspiration to you. The kind of life he's living is the kind of life you wish your son or the husband of your sister or the husband of your daughter, or is the kind of life you wish yourself. I'm asking you, Iyeju wele gosim video. Speed Darlington kuru, kamwe wori ewe megono. Kamwe wori ewe megono. Nke Peter Obi do hey because they quoted him out of context. Yes, they quoted him out of context. Owo na echo a gosingu the full video of Ife Peter Obi kuru and what led him into Ife Okuru. They quoted him out of context. Every single thing named on Facebook, they are turning it into Ndoka and Ndomenana. Ndoka and Ndomenana. So we have gotten comfortable with that thing and we'll keep taking you one on one, whichever direction. Even you don't know drag it up, hey, did it go anywhere? Truth. Aka de Ushionwa. You cannot cover truth with Aka like this. You cannot do that. You do it, not that. Just within 24 hours, so you wear for that. VDM egolune. Kande afubo komebe ade to zi VDM. Kelundo otu ayi toriye mgbe o tiri mata efuko obi. Kelundo otu ayi toriye mgbe o tiri mata efuko obi triti mata Jeremiah. Kele ebe unu nọ kịta ka ọ na ọhọzi the same VDM ahụ unu ma ọhọzi nye adịfa VDM adụghị iche ọ pịawago n'azụ wee metụ una personal Lord and Savior aka ọ pịawago n'azụ wee metụ una personal Lord and Savior aka. Akwa Okuko nwa okpuru ahụ na-achọkebe okwu n'ụka ịghọtago nwa okpuru ahụ na-achọkebe okwu n'ụka n'ọhọ afa ya ka ụfọdụ ji ịghọtago ka ụfọdụ ji were eme ka o wee were na-eme ọkwụ n'afọ ịghọtago ọkwụ n'afọ injinia oje park merine nọ na my page ewu oje park merine nọ na my page ọ na je park emehone nọ na my page you ịchọpụtara my page by yourself bido follow m nne ya anya kịta ọwụ na inwelu top fan bash okpo nọrụ hia na ebe na akwa lekeleke na akwa lekeleke ịgbacha lekeleke mgbaikwa kamera m ọzọ izuzurukwa bịa hia atụrụ enweghị onye nche mpama enweghị onye nche ewu ntọọgụ akwa egwu n'ụlọ aka n'anya ọkwụọ n'ụgwọ. He has paid the money without agwaghị anyị ife merụ n'ọba ndị security ji wee pịa ya tari. He paid the money and paid extra money to say sorry. Yes, he don't pay na in the Festus. Instead of equal 2 million or 2.5 million or 500,000 for inconveniences, he push the case further. You gotta go. That's what he did. He did it without consulting Umiti Boriba. Shoroka how will affair with China or China Jafaya China. You gotta go. The position I took in the matter was very simple. I actually used it to
to call the attention of ndị nọ n'ihu akwụkwọ since every day, Pastor this, Pastor Ebuka be this, Evangelist Ebuka be this. I actually use that particular scenario to call them wherever they are. Kanjo ha ona anozukwoye nka wole eme. Ona anozukwoye nka wole eme. Ha mechisi onu. Wolu do gbachisi chono ha. None of them want to say anything. Ejike puta rigmarolu we na video mel. Video nene ni fele na emem. Video nene Fabu Mishki. This video is not about personality of Akwa. This video has nothing to do much with Akwa in person. It has a lot to do with Umweflefua na in between Amaho direction of Abraham. That is what it has to do with. You got to go. And don't that na oka this. It is not a good intention. It is not a good intention. They are doing it to promote nonsense. They are doing it to cover up their evil act. They are doing it to cover up their evil act. Now, almost something from broadcast VDM. He will malo. They are justify the position I took during the time of Jeremiah and VDM. He will malo na VDM will actual case. Nebe Jeremiah. Remember, VDM dropped the matter of because according to him, he said, how am I going to be handling this case using my connection? How can I tell my connection that no one of Imifa Mecha Yoga? Instead, his usual way, he decided to use the case of assault as a duping for Akwa to pay that money. The same way, the case of Bobrisky Anohana prison, where do Bobrisky pin for him to pay the money instead of going direct to ask for that money. I don't know if you understand me. Or one of got direct equal Bobrisky for that money, or else it will result in a court case which may come out in the favor of Bobrisky because he will pay that money conveniently, if you know what I mean. Now, instead of pushing that case, which he knows that it is a civil case, he decided to use something more stronger to push so that Bobrisky will be blackmailed into paying that money. That is the same thing he did in the case of Akwa. He knew even the case of the second guy. Only watch a video, a mail video. Maka that guy or go over the case of that guy, go over the case of that guy. Go say, how do you want me to be handling this case? How do you want me to be handling this issue? What do you want me to tell the police? What do you want me to tell my connection? Anyway, this is not what I'm talking about. So, what does he show you? If you way back into the matter of this first guy is because no follow an easiest way out, which is the case of assault on Apia the guy. So, go use that case of assault where Jida Kwanana, he ought to go, Kapa will quote that money, or give my abba far. What does he show you in the case he has against Jeremiah? I called you and you answered me. That case, VDM Mwelu against Jeremiah, he is going to lose. But he was playing a smart one also. A smart one also trying to use the case of NAFDAC not registering the product to come in. He did not actually go direct to saying that he knew that no anywhere around na materials that the case and the matter will not go anywhere. He decided rather to go for NAFDAC registration number. Are you getting me? Are you getting me? For some of you, even Jacuzzi
so that you don't get yourself into trouble. Yadro difficult to come out. You don't get yourself into trouble. Yadro difficult to come out. My target is not Akwa. My target, all those miscreants, in between all this. If I had a wedding on Facebook, they are my target. I called their attention early enough so that they can come and vibrate. Akwa Okuko is a nice guy. Akwa Okuko is a force to contend with. Akwa Okuko is this. Honor to Apple K picture you the way nana. You want to go? We will mponana. One is here. Honor to Honor to you want that? VDM. We will know so. We have even the Shanamite. The guys that lives among the angels. Also Nanka. Also offering car also. If you see us talking, it is because now it is not easy. It is not easy. Okay, educate a video back here. Educate now the guy needed a wine. But it might be that the guy maybe look at a girl. Hey, educate back yourself. Educate now side. Now the guy could not no wine. No, we can now the guy in the wine yanya. No, so they suddenly started justifying reason. They started justifying reason, looking for a reason. No one hall. Educate no muriko woro na mbaho. Agwarie. Nyedine na wine. No muriko woro na wine anya. Ne wine anya, wine ado attracted to him. No muriko woro na mbaho ko gwa lolo. Sekona afse. Sietu agba aka se. Ifo na muriki ime no wa ke do sentimental no wa. Ifo na muriki ime no wa ifo ezoku kudo yihu na. Ifo na muriki ime no wa do one-sided in your judgment. Back to as a bako. See as a bako. Educate we say. Name a lot of people upon all hagal. We second opportunity we do educate a work client aqua. Actually, can you educate? Are you a nunu ni na agwo to kona mama even new? Nunu ni na agwo. Can you see where malo? No, when unda kwa lolo galo ongo ki le quiver. Ongo, are you talking about yourself? Yes. How do you know? Ongo ko na emeje lu cholo abia report what to go on lolo. I'm asking you. There are a lot of people that we know. Also, there are a lot of people that we know. Educate ndị ime ife ama ho. Ndị ime ife aya ama ho. O ka isi kwa we follow so na o ife a na-eme unu. O ife a na-eme unu. O ji ewa na-ekwu n'enu, una na-ekwu n'ana. A na-ekwu n'enu, una na-ekwu n'ana. Kelu ndị dị ife ahụ ema ya ama ho. Were you actually talking about yourself? Ọ bụrụ na onwe oke na-ekwu maka ịgwa anyị na ya understand ya, ebe gba aka ebe si oke na alụrụ m ọrụ alụrụ m gaa onwe ya apịaghị tarị ụnụ akwakọ ebe na everyday na akwa ihe against pastors, everyday na akwa ihe against ndị ọrụ ụka o wee luo today o wee sị ka ọkụọ na-ekwu ụnụ na-aghọta and ọkụọ ọdajanya akwa agbachala alatị gba extra ife ọzọ a na-agwazi ya ewu morning na water. This is the time to know if J Park
is the man of his word. This is the time to know if J-Pack is man of his word. I want you people to go to that live broadcast woman. Jenu copy put that part na akwa that guy or block delete your number from phone here. I want you people to go and copy it out and hold him responsible. Your word should be your bond. Your word should be your bond. I want you to do exactly what you said. You said, and I quote, I am quoting it right now. No, a block on your delete your number. Akugo, Jeruba, Jenwa Mama, Nansen, Akugo. It shall bring Akwa into Sagena. Do you think he's going to trust you again after what you did to him last time? Do you think he's going to trust you? Who is going to trust you, Juan? Nobody. Who is going to trust you again? Nobody. You think Akwa is going to get into nonsense after what you did the last time? He cannot do that. Oh no, man, you man, he learn from his mistakes. Or dance to your tune, dance to your tune. He put different now. Where now? Did he contact you when he wanted to make the transfer? Or contact Rego when he wanted to make that transfer? He did not contact you. Who with it? In fact, extra money iti agba nwobelego owulego jiwe bia wedding. Extra money otiru owuru nwobele oge owulego jiwe gba. Let me tell you, even that we do just style wo. Unwe hotu mkpuru onye no ni Facebook today na complain na pastor gure wayo. Tell me one person. Especially the pastor sir hana akpugare. Owu nwere onye pụtara wee sị na evangelist Ebuka Obi gwara ya nyanye ya ego ka o wee rụọ ọrụ ya ọrụ. Evangelist Ebuka Obi rụchara ọrụ ha wọkụ ọ dịsị ka okwu. Mana ọnwụ nwere ndị pastors enwe complaints about on the wire ịghọtago on the wire ọrụ ndị dibịa kpọrọ suit yiri akwa yiri kasọk nji wee sị onwe ife mana pastor mere call other pastor out wo ife o mere. Let us hold him responsible for if I home. But talking based on assumptions. Based on assumptions. We go see a real case. A real case. Show me one single person. No, go na Zion. If I have work. It is you fighting for people who did not complain to you. It is you fighting for people who don't even know or who appreciate what you are doing. It is you who is fighting for Christians that are not complaining to you. All the people who need Zion in Anorog, they are comfortable and okay with Zion. All the people who need Mountain of Fire, they are all comfortable. They are not complaining anything to you about Mountain of Fire. But this is somebody just walk on Kemadibia. But I will complain, Olu. We complain, Olu. This is how people respect money. They respect money. Money is talking. Money is talking. They can buy you with 1 million. Even even somebody who doesn't like you. 1 million. Wedding. Sharing wedding na show of love. Yes, I know that people be a wedding. It is assumed that but I am telling you honestly, is 1 million naira enough thing for somebody to buy you over? Yes, it is 1 million enough for somebody to buy you over. Is 1 million. Eto aka isupa we wota esi chikala na echi niile ifo hancha ha gbafusia onwe yeku make. Eto aka esi we wota esi mmụọ mmiri echi niile ha gbafusia onwe yeku make. Eto aka esi we wota esi obere ida echi niile ha gbafusia. Nobody will want to talk about it because they have all tied themselves. They have all tied themselves. Onya akpele enweghị okwu ake. Kwime onya akpele enweghị okwu ake. Onye ona yawo okpuru glasses ego ka ọ na-afụ. Okpupu glasses ego ka ọ na-afụ. Also language ego ka ọ na-asụ. You respect money and not people. You think through your stomach. You think through your throat. You don't think using Oboro.
we want to give you another test. You said, and I quote, "No, you will block him and you will delete his number. I challenge you to keep to your word. For once, I challenge you." They have a police senior year, actual police, police. In fact, Akwa poor, in fact, Akwa anything. Akwa Okuko Tiwaraki put on Facebook, who no the money. You want to go? Akwa Okuko Tiwaraki put on Facebook, who no the money. Or I like when I can trap again. Because no man even in no that they would ya wagare. Or ya like it like when that trap again. Or ya like it what he trust to again, or he won't even like to count on your words. By the end of the year, you will know the thing we buy saga. By the end of the year, you will know the thing we buy saga. Is it not better into us we may obey of your kafioka obie of your kafioka obie? Language just asula money na water. Money na stone. Money na stone. Kuna mo bu na money na water mbo. We put our isi nuti. Kai no we zo don dodo. O kai no we don dodo. I told you people clearly, Zion doesn't owe anybody. He's not owing anybody. Prove us beyond every reasonable doubt na Zion jimano ugwa. Akwa paid. Ish if there kai na us doye. Because na ye gwaro eziokwu na Zion eji the guy ugwo. Yes. What is there? Yes. What is there? The same zero bitters. The guy, the mother na complain no more. My own zero bitters I deliver. Yes. That is to prove to you. That is to prove to you na him we find it. The same zero bitters I deliver my own. And I deliver my own, and I paid cash. And I deliver my own, and I paid cash. Yes. So if I can pay cash on my own, yes, I gave him an advice. Advice. I consult to share with Akwa. If we fail to go this way, we could have used other ways. We could have used other ways. You know what I go? Which I also used in this guys. Kanto ekili just that nonya gwala onye mere aya ma na emerie. You got to go. You got to go. So if I na-ekwu eziokwu obula ego ka enyela aye ọwụna nwere onye sere no na akwụ m ụgwọ onye ahụ pụta bịa kwuo no na akwụ m ụgwọ. I am telling you the truth the way it is. Kolokolo. I am telling you the truth the way it is. Kolokolo. You got to go. Obula idi bulu akperi bulu sana akpagharị. Ọ bụrụ iburu akpịrị buru ụsa na-akpagharị onye mere ya adịkwu eziokwu anyị wee gwa wee sị na-akụ eji onye ụgwọ no business ka famelu. It's either you take the goods if you need this person to give you back the money. It is going to be on a special arrangement or understanding with the person. He is not under obligation to do that. E wee bulite kesi nke Akwa wee pụta shock iwuru nke Akwa wee compare nke Akụ wee si anyị in fact na anyị akwụ ụgwọ is not necessary because niile ekwu onye je na nke wayo gụnụ ka o jere Igbo na the guy wu onye ohi ka ọwụ gụnụ ka they even said kedu ife the guy na-alụ o ji wee wota 3 million. So ị mara na nne m ochie sịrị na nna we wu ohi ka ọwụ mmadụ je zute nye ngụ nwa na je ye wu onye ohi ka ewu. Yes. Ọ na nwata na-agba bọyị jezute ego ọ ga-enye you. Ịmụrụ na ụbọchị anyị ekpo ndị ụsa na ekpo ndị akpịrị n'otu. Ịmụrụ na ụbọchị anyị ekpo ndị ụsa na ekpo ndị akpịrị n'otu. Ụbọchị ọ na oge ya ebido ime arrest. Anyị sokpuru ngụ nwe zutere onyinye because anyị ajụghị sịgo mgbe nwa bịara inye gị ego a ejukwuolie kele bosi wee weta this money. Ọ kunu ya esi implicate onwe because you want to defend somebody. Jeda ụmụ nwoke esi defend mmadụ. Ke nwoke esi defend mmadụ. Because anyị nwa na-akwụ n'eziokwu ọnya ka o ji eme anyị na-ekwu ya anyị na-akụ ya ọ na-ada nke ike gbim because na agba na m na-ekwu eziokwu ana m emechasịcha my own findings wepụta n'ihu akwụkwọ
I may make just my own findings. Where Petani who are going to make on nada bagam. Before I say, no. Now that guy violated the principles. So he should go back and make it right. You know what we did? You dey feel me? We know what we did. The chalky email na email. Nke go kunezioku. Nke ga kunezioku. Esi ayi na agwa ayi fe this guy email eji we pia yefa. Na suppose re mu yoko. Na the guy email nka ma ka piawu ya piawu. Mokokpo. Mokokpo. You did that program from beginning to end. At the end of the day, you did not tell us what that guy did. You did not tell us what that guy did. And at the end of the day, if I will not say to our go and check if any. Let me use today again to remind you again. Go and check all my videos about Okongo Dibia and the motor. It all came to pass as if I knew. Go and check in Kempulu Mbezobi made arrest. Go and check it. Go and check all the ones Unkulu during the time of Ayayanando. Go and check all the ones Unkulu during the time of COS. Okuro Randi Igbo. Kilafa Akuzion. Evangelist Ebukobi. Jeremiah. Go and check all the things in Kulu. Now all the videos about all these issues and the more that I may not remember to mention. Go and check them. And I have not taken any of those words. Many of Ofodo bloggers I will take as well as go their words in so many videos I made, especially Moko and the Moke Ngotala. Moko na Moke Ngotala. If any of them have to go to Facebook, hey, take Shana back. If any of them have to Kerafaya, Fadambaka, hey, man, apology. If any apology upon apology, how can you continue to live your life based on apology? You will still apologize. Ijele king of the game. I told them, Kolo, during the time of Ijele, that look at how this matter is going to end. Ogunu Meru today. What happened? During the time Emeru Matayas arrest, everything I said happened the way I said it because I have studied that case well. VDM called out Okuro and Igbo. What did I say? I said it is going nowhere. It did not go anywhere. During the time of COS, I said, this case will still be there. During the time of Onyobodo, thank you. During the time of Onyobodo, go and check all the videos. Onyobodo later at the end of the day took the best option, which is the advice I started giving him. The first video about Onyobodo. Even my advice to Onyobodo. Go and play that video and listen to all the advice. He later at the last took one, which is the easiest way out. Or hands off. Are you getting me? So why will I take my words back? Why will I swallow my words back when I know that I'm saying the truth? In fact, let me tell you the truth. Come on, be na Facebook. If you are done, why are you not saying anything about this? And then going to bina make way. Come on, forgive me. I've taken my words back. I did not know. That is another wisdom you need to know. Oh no, man. That is wisdom you need to know, so that you will not keep swallowing. I don't fancy men. I don't fancy men when they talk and they take their words back anyhow as if it is nothing. Okudunka. So before you say it, and if you must withdraw it,
Let there be strong foundation. How can you come out comfortably to tell us that more than 50 to 100 videos in a people who share, they send the like, they send the love emoji, now say right on, now see when you at the end of the day, we wonder na video nina no mado misleading, no mado go be and if I need to sorry, how many people are you going to apologize? I made it clearly before when the first apology or the number 15th apology was done. Say the real people who you should be apologizing to should be those people who misleading. It should be those people who misleading. Those are the people who needs that apology. Yes, those are the people who needs that apology. So you want to use our stand in all these things, to come and say, Akwa, you should not respond to anybody. If you ever pay this money, or if you respond to anybody, I will block you. I am waiting for the day mother ya biabam. Na evangelist epuko bi gware ya kwa ye go ne do to a. Or na pastor de to a gware ya kwa ye go ne do to a. I am not telling you to come and advocate for people who clearly ndesrego. According to Ejike Moment of Truth, let me use him as an example. Na Chris Oyakilome kuniri mmadụ 50 n'ọnwụ, more than mmadụ 50 n'ọnwụ. Every day you will hear asking them mmadụ, Chris Oyakilome this what family Mr. Habiaku, did they hire you? All those people you are speaking and advocating for, did they call you? Did they hire you? How many Christians what my pastor told me did not work? All those New Year declarations and na pastor na saying if I be a man of God, now if I be a man of God, pastor not work. Onye kuru ọrụ nke kuru ekipe ha alụ nke mmadụ bịa na Facebook bịa tie mkpu akwa alele tiwole mkpu tụọ alele wee bee n'oke olu wee tikuo wee sị ewo Ejike bịa ale na ndị ọba apịawuo na m ọgụnụ ka imelu na ya ọgụnụ ka imelu mmadụ bịara wee tie mkpu n'oke olu ụmụ mkpu olu ahụ ife ọ na-eme etinye ya na Baịbụl akwụ onye ahụ belu elu Chineke elu Jizọs ntị ewesị Jizọs wee nwee ọmịiko n'ebe onye dị otu anụ ịghọtago onye nwanyị lee ka ọnọdụ masị wee dụ the next thing ya anụwụ Jizọs wee nwee ọmịiko n'ebe onye ahụ nọ na ọ na-agụ akwụkwọ nsọ ọfụma mkpu a ka nwoke m tiri wee sị ndebe ayo bịanụ na ndị ọba chọrọ ịpịawu m na ndị ọba apịawugo m iwe nọlụ onye butere complain eju na ya handle complain mmadụ butere mana ihe ada handle complain nke butere olugu ọ nakwere onye kwuru gụ na ekliki love and like ka onye kwudoro ife a Umechinaka sịrị unu na-ekliki love and like bigo na-ekliki on love and like na-ekliki na love and like na ha eburu na abrakata abra ha bịa na this broadcast mara ọmụ na unu na-eme na ụnụ ada ife unu na-eme na ụnụ ada ife babe they are going to gasi kewo Access Bank ya oponwe app sigodu na ke transfer on data ebe oponwe ego ntiri na yesi sile transfer mo wotagodi ka imepe ka mmalụ transfer on data gasi kewo mba ọkọtụbo mana achọ m ka ọkọtụọ before me end this broadcast ne nọmba ihe eme na
network ife na-enye nsogbu ebe nna ọ na-enye nsogbu ọ bụrụ na ife na-ekwu somebody dey yes I don't know even know somebody there yes. There yes. No one even know. Yes, okay. Chinenye Jen say yes. Hell you go now. Say yes. Patience Awa. Yes. Oma yes. Godwin Chimezie Mexico Baba. Yes, okay. You want to go? I'm not known and I got even the here. This is you people advocating for those who has never for one day asked for your problem, for your help. Yes, MTN. The number 070 734 74 086. More money send they go to my OP. Send they go now to my OP. Naya. Send they go now to my OP. Send they na number Nigerian number and then 34, right? Yes. Your OP bank. Yeah, OP bank can subscribe there with phone now. Hey, what I go? So as I was saying, ndị nwanyị a mata ya sị na-achụgharị n'ụzọ wụ ndị ụka ka m na-ajụ mmadụ one n'ime ha kụrụ ya ọrụ mmadụ one n'ime ha hayara ya. Those women are going to church happily without complaint. You are going to force complaint out of their money, out of their mouth, telling them that no onyinye niile fa na-enye na ife niile ha na-ayọ Chineke na ọ ga-alụ ha. You are going to them, forcing them to be a complainant in a case they don't even know they exist. In a case they exist anywhere, try it again or you try your data. Man, data one a number. Try your data and a number. Because anyway, oh, I'm trying to what I go in a case. They don't even know whether or not they exist. Ejike moment of truth. Every day kwa ya akwa kwile na Facebook. Mmadụ ya nụrụ ife. Ọ na-afio n'elu. Ọ na-afio n'ana. Now you have a very good case before you. Your submission change here. Your submission change here. In a case since you do work against spirituality in the mother office. Nyake for one. Change area. Show us the reason battery for hejo well. Anamajo. Igbo boy siato na olive oil ahe na achugale. Can you finish na hanab? I'm asking you. Ebe ife. Holy water na Igbo bo no kita. Can you finish? Ofu pastor nyeri mmadu. Nke ọzọ nwa dibia nyeri mmadu. Nka mmadụ gori ego, the other one mmadụ gori ego. The only difference is na ego eji eme nke n'iwu Igbo bụ n'isi atụ ya atụ container olive oil gbapuo mmiri ayeji ala holy water. That is the only difference. The only difference is ebe ahụ na ego eji wee gwu Igbo bụ ya atụ container olive oil and ego eji wee gwu oke ite ya gbapu mmiri ayesi na wele alụ holy water. Can you beat that? You are pursuing a case of olive oil 5,000, holy water 2,000. You wherefore a case of one container load of olive oil and a borehole of holy water. You will make sure no, your submission will change here. When you disgrace show on Facebook as no more provide as far as no naturally equals Zuku. When you disgrace show, no people will show yourself for who you are. You gotta go. When you show one for who you are. Ejike we chobarism pataro na the ten have holo. No one equal wolo na the guy in the Lumanya na magama. Ejike anywhere face where pota. Na the guy ye who if what you will be a bodeshi, gunu ko GMA, gunu ko juebi wo ibobo, gunu ko GMA,
gụrụ ka o ji wee bịa gwọ ọsịnọgụrụ gụrụ ka o ji eme na that guy yi ekwu ife ọ na-eme na akwa supposed ịkpọ ọlụ the guy EFCC na-ege enyere enye nalụ rie yuzuo ya yuzuo. Sometimes amụrụ m na ignorance adụkọ na a disease. Never keep an ignorant man around you because people ya da fugo na the same. And thank God na Akwa Okuko distinguish go nwe kwuo that na all those things those guys na-eme charlatans na ogwe ejike that no nwere ife concern or yana. He paid and he paid with extra. Keep the change. Okay, go. So the slogan we change from Akwa can never pay any money to money na water. Odumma. Our kita know a pastor. If I say I know, Verydarkman has proven to be more powerful than pastor. Remember, Verydarkman has proven to be more powerful than Jesus Christ. In this case, Verydarkman has not proven to be more powerful than Mwacha or Kelafa ndem na nna ya ndegede na ndem bụ Kelafa nwa kpọbanụ nwa arụsị gasịnụ kpọbanụ nwa arụsị ụmụ okoko a na-enye ụnụ ala ụnụ asị na akwụkwọ ụnụ mma egosiri clearly ebe alado insist ye na akpụ ife do mma so kita fụ ụmụ okoko niile ya ịkpọta afọ nwa dibịa ha si ebe ha nọ gbapụta antena ha akwụrụ ọtọ ka gụnụ so ndị egede na ndị mbụ ha dị more powerful than Verydarkman kita ha ka dị very powerful ọwụrụ pastọ kita ya na-agwa ya yuzu afa Jizọs wee so enweghị ike ịnakpụzi n'ụlọ agwụ kụọ agwụ ọkpọ n'isi omufu ojebe Verydarkman n'ozugbo mee ya ọdọ ogbe ma o mee ya okpu isi analysis unu power of analysis unu niile unu eluzuge kwuota nyawụrụ pastọ kwuota ka onyawụrụ pastọ ka Facebook gbali ụzọ ịbụa ọnwụ pastọ Facebook a ka gbali ya n'ụzọ ịbụa onweghị ụdị analysis ya ya dị eme onweghị compare onweghị lesson anyị ejife kuzi mana kịta mmiri juru awụ ọnụ ma ndị na-abatụrụ kịta with depression of a blog Akwa depression of idiriti nọmba Akwa onye odomuru nkosu na egwu ha atọ ihe akwụchiga ni 1 million ahụ enyere na we anya asịghị bring back that 1 million or bring back that Lexus. Can you do that? You cannot do that. You cannot do that. Enyego ife niile mmadụ na-enye nwoke egoriri ụgbọala nye gị cash egoriri ụgbọala nye gị cash kedu ife ọzọ fọrọ so do I expect you to say something different? No. The answer is no. I'm not expecting you to say something. Look, let me tell you. If support maka mmadụ ka iwe mana mmadụ support mmadụ, if I cannot condemn it, I will not say anything about it. I won't come and make a fool of myself. If I cannot condemn it, you will not hear my voice. Silence is good. When I'm quiet, you want to know whether there is go back or not. But when I say a word, you will hold me by my word. You want to go? Yeah. She may say Godwin. Godwin, he American man. He American man. He American man with the gift. And my people, we are going to Twitter. MP go to Twitter account a long time, but either make social media and can name this one. On a female, but I think na let me know whether no for the fair I need ide na Twitter or yenye nwaye na Twitter or yenye nwaye opportunity. You gotta go ide ekwu more. I want to know na Twitter ya kama. I want to know whether na Twitter ya kama. Apapogba. Akwagwa. A block onya onye gbaro iji nkelu. Block wenu ka afa awuru sorry. Ka imecha na alụ wedding ihe eme nkwupụta nwa.
bọsị nkupụta nwa ihe ejikwa ya wee maa ya aka ọmụka ihe ezi nkupụta nwa ọmụka ihe eji wee tụọ ọnụ ụbọchị nkupụta nwa blọk wenụ ka afọ awụrụ sọrị ịnyacha Lexus ya anya ọzọ blọk ya ka m na-agwa gị blọk ya ka mmadụ onye mụrụ m ka osu n'ala ka mmadụ ụbọchị inwe liver since he decided na ya emancipate onwe ya emancipate onwe from all this early ekwu ife ọzọ ese na ndị eni igobiri ya egobi tata ndị ọzọ egobikwana and you still accepted yourself, you still gave yourself up ka egorukwa ya ọzọ. Godwin Mexico epinugo the number ending 86 daalụ nwanne o ezigbo mmadụ nke ahụkwanụ nke izi ọwụ nke bụ ọwụ nke ịtọ ọlụ nu ma ejike moment of truth tag ba na-ejikọntịrị ọbịa ebe a ọlụ nu ma ejike I need ejike to be here, I need ejike to be here. Achọrọ m ka ejike gwa m ife o ji wee fu kesi ewetara n'anya ọcha gbaa ọsọ je na-achụgharị kesi ndị ewetahụrụ ga-ewetalụ anọkọtara nwo ndị bịa kpesalụ na pastọ m na mụ jere go okpere m ekpere okpechara m ekpere ọwọkọ ekpesada n'alụ nge onweta na Zion member bịa complain rugu even onye unu na-ebugharị na ọnwụrụ na nga ọkpala ndị be ha ọbịa complain rugu na onwere onye nwụrụ ebe a. I'm asking you, even onye unu na-ebugharị na ọnwụrụ na nga ọkpala ndị family ha ọbịa complain unu na nwanne ha nwụrụ mana unu goje unu na-epiugharị na-achụsọ kesi ndị ụkwụrụ ya ada ego kesi pụtazie n'anya ọcha. I thought what you are teaching us is that there is no spirituality in this life. I thought that what you are teaching us is that the enwere power dị n'ụwa ka o nwere specific power ị na-achọ ka ị portray ka ọ dụkọ nyawo the ultimate or power of Okite and power of Igbo. Ekwuru nyekwu ha ncha niile na-agwọ ọgwụ maka Chukwu, ha ncha niile nwere ọgwụ n'ite ha dọwa bete dibịa nya pụtata achọm ka akpa afọ n'ihu akwụkwọ jee ebe a nyarala ọgwụ n'ite gosi ya life ka efe ya n'anya ọcha tacho n'ọnụ whooping n'ọnụ ka agba oke ite n'anwụ ka efe ya tacho n'ọnụ. You will be shocked at the number of people na-akpọ Okongu dibịa na phone. Ụbọchị Okongu dibịa ya emepe ọnụ ndị na-akpọ ya na phone ọ na-eji agbala afa. Ụbọchị Okongu dibịa ya emepe ọnụ kwuo okwu ekete ekwupụ ike si na ezugo gwara gị. Ụbọchị Okongu dibịa ya emepe ọnụ kwuo okwu ekete ekwupụ ike. Yes. Ụbọchị Okongu dibịa ya emepe ọnụ wee kwuo okwu ndị ọ na-eji agbala afa ekete ya ekwupụ ike ka nna agwago. We know them. So their body language and everything, we know them. Yeah, they defending that particular side of them that you don't know. We know all this. You are seeking for justice for people who has never for one day seek for your help in a purely pium na kona ni ndene joka so ka iwe je gba ha ne so ka iwe je label o mmadu onye wayo when the person has not complained to you na eriri onye elisineli pụta na Facebook wee na-eti mkpu na erichari erie piali itali n'enwe also na eriri. So two cases here. If you don't want to get involved in the matter because of Neri, you get involved in the matter because Neji tari we piawu ya piawu. We kwa we tie unokolu we say umunnem whether ni wonyuka ki wonyo menana umunnem bikono nda piawu la mo omputiri nande ebuomo nanda serimtatu na ho
na ndị asịrị map of Africa na-arụ. He cried out. Inweghị ọmịiko n'ebe onye ahụ. Inwelu compassion, inwelu sympathy n'ebe onye ahụ. Kedu ndị na-achọ? Kedu ndị na-achọ? Or the case of onye ohi jụọ kedu onye dị fa asịrị na Emeka? Is right. Onye ohi asịrị kedu onye dị fa asịrị na John bunye mgbụrụ. John na Emeka ọkwọ ndị ohi ka ị na-achọ. O nwere onye ohi ya afụ special, ohi nke ya dị iche. Ha na-abụ ndị ohi, ndị nnapụ according to ntunu si wee brand ha. Why you we decide there to be after one people and forgetting about the other one? If we have accepted by even Igbo, na hancha ni na-ewu according to Ejike, egwu ode Ejike kpọ akwachalatan. Why akwachalatan now? Egwu ị na-atụ egwu. Amadu na Ejike na-atụ egwu. Amadu na Ejike na-atụ egwu. Guru Ezigbo did not make a direct video during the time of Mamumuju Uchu every day. Ile ya na agba ko paka. Yeah? During the time of Jeremiah, every day ile ya na agba ko paka na Facebook. He did not come one day on Facebook or feature in any program to go and discuss Akwa Okuko. He did not feature in any program to go and discuss Akwa Okuko. He did not feature in any program. Their body language will always speak volume. We are after everybody. Well, how can you be after everybody? We want to quote you by Ifi Kuru in this case of Akwa Okuko. We want to quote you. I should quote Ifi Kuru. I should into ISC Nezu Gokuri Ifa. I should say le no ihe gurukuru le wolunu ife gurukuru nda ife gurukuru nka bụ ihe gurukuru ịha bụ ihe gurukuru in whichever language onye nwere ka ego nu si asụ achọ ga ndị Owerri sụọ ọrụ m ndị Ebonyi steeti sụọ ọrụ nke nsi asụ. We want to know, we want to quote you by Ife Kwuru. Ekwotugo m Ejike sịrị ayọ n'oge Akwa gwara the guy nye dina na nwaanyị no nwere ike ọnwụ na the guy dinelu mmadụ anya na bayi na onye ile nwaanyị anya na ọdaga iwu ahụ akwanyere. Number 1, right? Then number 2, there were so many people Akwa gwọrọ ọgwụ gara aga nyanwa inclusive, because ọ bụrụ na na-eduru inclusive ka ego ihe ezu wee wụrụ ọnọ n'ụlọ wee mara ife zụrụ n'afịa acha nke a na nkọ. Ejike wee sị anyị na Akwa is a great guy and he is a great force to reckon with. Okay, for the quote to Ejike kita. Now let me quote anywhere Beleface. Anywhere Beleface we say, and I quote. Na ọnwụrụ kịta na ọ bụ ije gwọ na nke Akwa agalụ nọọsụ nnake ohi eru itone na ihe Akwa anyị. Number 1. Then number 2 bụ wee sị na Akwa anyị nye anybody 1 naira gụje kpọọ polisi. In fact na ọwụrụ nya no ya gwa go bịa were ego ahụ ịbịa ewo EFCC buru ịbịa ruo ichekwa ife na alụ n'iwu onye ohi n'iwu onye ama. O wee kwụsị na Akwa kwụọ that money or that chop or respond to anybody or block or say I block you and delete your number. Okay, for me quote to go J back. I want to quote Guru Ezigbo. I want to quote other people. Mama 3G onoskono n'ihu akwụkwọ. Mama 3G onoskono n'ihu akwụkwọ. Odenigbo ya wo everyday ọ na-egosi anyị etu esi alụ play mana ọ maghị akwa akpụkpụ. Everyday ọ na-egosi anyị etu esi alụ ncha mana ọ maghị akpa ọ maghị akpa ngịga. Everyday ọ na-egosi anyị etu esi alụ moto mana ọ maghị ka esi eme asịsa na oke ọkpa. Bola
mana ọ na ife na-ekwu uwe eziokwu everyday ka ọ ya da akpụrụ ife ndị be anyị ya na-eme mana all these things mgbara ọ mara eme iwoto igubi ihe kịta agwa anya kpaa anyị zana onye menie egwe anya kpaa nkata onye menwe ebe anya kpaa akpala ọmife wa akpala igbe anya lụpụta oke ọkpa onye alụnwa oke ọkpa ọmaghị ife niile a mana everyday ka ọ ya da egosigo ife ndị be anyị to capable of doing and not Jesus kịta egosigo ife eji ụzọ omenala ahụ were mere ndị mmadụ a lot of nta na-eji over 300 or 400,000 were eji akwapụ ibu ndị mmụọ were eji alụ uke were eji alụ kerive a na-akpọ dị ọgwụ Igbo bụ isi atụ ọgwụ Igbo bụ nke a ọlụ ọlụ ndị mmiri ochukwu onye uwe a lot of money too much money ka a na-ewosisi ọhụụ obere ego too much money ha ewere anya ha ugboro one ka ịfụda na-alụ ndị ọchụnga n'oke na ndị arụrụ ana niile a kwukọtara okwu wee gwa na ọ hụtụrụ ha kwukene oke ite kwukene ibubo kwukene na ọhụ ndị mmiri kwukene na ọhụ ndị ụkwahụ ife ya ada akpọ na ife ndị ọcha like si magodo atụ ahụ everyday Jesus ụka Jesus ọdụka ya sị na okwu arụsị dị be ndị ọcha ọdụka ya sị na ndị nwe dibịa nọ na every street of be ndị ọcha because na a na-agwakwa na ụka adịrị be ndị ọcha at least ụka dị be ndị ọcha nọ na ife na-agwazi ya ewu na ndị ọcha ada edezi ụka at least ha believe bụ n'ụka o nwere mgbe ha believe bụ n'Igbo bụ isi atụ o nwere mgbe ha believe bụ n'oke ite o nwere mgbe ha na-arụburu ọrụ mmiri alụ o nwere mgbe ha na-echukwa ndị ụwa ha o nwere mgbe ha na-agwa ọgwụ uke ana m ajụ ajụjụ yes Chinasa I'm from Nnewi ana m ajụ ajụjụ ka ị na-eme na ịmaghị ife ha na-eme they intentionally concealed that part of the message making it look like na spirituality they are talking about is both ways but why are they not mentioning it on a daily basis because that is the part ebe ụmụnne anyị na-eme ha je na kụzie ha enwe excess moral. They twisted the message by telling you that na ndị pastor na-eme ha kpechalụ mmadụ ekpere ha gwazie ebulu ọgwụ pụọ ka e chọọchị ebe iru daa n'alụ n'ụka ha kpọrọ takọl wee sị ịma na ị na-ebu ọgwụ pụta hia ịma na ị na-ezu ohi pụta hia ịmarụ nọ yahoo ka ị na-atụ pụta hia kpọrọ m chọọchị na-akpọ ụdị ọtakọl ahụ mana steady ka a na-agwa ọgwụ eji ekechi client onye ndị na-agwa a na-agwa oke ite onye ndị na-agwa a na-agwa ibobo onye ndị na-agwa a na-agba ọbịara egbu mgbu onwe onye na-agwa a na-agwa odeshi onye na-agwa a na-agwa kerife a na-akpọ nke a kerife a na-akpọ nke enyi a na-agwa ife niile ahụ onye ndị na-agwọ ya ha ma ndị na-agwọ ọgwụ niile ahụ buru ọgwụ with courage pụọ na ya afụghị pastọ ada ekpe ekpere ahụ pastọ ọbụla na-ekpe ekpere ahụ abụrụ pastọ ka ọwa and ịma na ọhụ pastọ ịma na ọ na-arụ ọrụ mmụọ wee jewe na nke hapụzie baịbụl a na-agụ ịmụ ife ọ na-eme wee jewe na nke if not jee na nke evangelist Ebuka Obi ma ọ jee na chọọchị si iru ebe a gwa ha na ife a ka ị na-eme ana m ajụ ajụjụ so to show you that na they know where they should be directing that message but they don't want to direct it to that place and that is why ịchọkwa chegido ha ọsọkwe ndị mmadụ kọlụgide akwa ọkụkọ ha dịta ka ndị mmadụ kpọwara akwa ọkụkọ but they will pretend like they haven't been hearing it ọ bụrụ tata ka ndị mmadụ kpọwara akwa ọkụkọ ọ bịa hụ tata ka akpọwarụ so many dibias the only security ha nwere wụ na ha ebubo Bible na ha ji ọfọ jide nzu jide edo na-arụ ọrụ mmiri na-arụ ọrụ ọda ife ndị ọzọ the only crime ndị pastor committed wụ na ha bụ Bible believe na chi nwe onye ọcha according to ntu ha si ekwu majority of them bịa nọbụ be nwe onye ọcha ụfọdụ n'ime ha bịa na anụ nwe onye ọcha ụfọdụ n'ime ha ụmụ ha bịa tọka nwe onye ọcha ụfọdụ n'ime ha moto ha na-anya bịa nke nwe onye ọcha ụfọdụ n'ime ha sị ha wepụrụ ife nwe onye ọcha dọ n'ahụ ka anyị fụziere ife nwe onye Igbo dọ n'ahụ onwe otu mkpụrụ ife nwe onye Igbo dọ n'ahụ ha apart from nwa nwe onye Igbo mụrụ Father Augustine daalụ
ịghọtara ebe na-eje. So ọ bụrụ na onweburu mgbe iji wee dọna na na-echere na ha nwere ike ịnọkọta kwa akwa ọkụkọ nenene, they cannot do that because ha ma ebe their loyalty lie. Ọngụ onye amahụ nyakọ ya hapụta ha sị they don't believe in spirituality. Can you be specific now why this spirituality? Don't hide that message in spirituality without telling us no here or here or here. I'm on even negu. I don't know if you understand. I've just given you a take-home assignment. Why are they going around looking for people who need the church? Mana church had a fruitful to them. Why are they looking for people who are appetite, but they are not getting miracle? Why are they looking for people who need but nde father ha na ndo kochukwu na nde pastor jena zo mu ha n'obodo oyibo but onwe any benefit na apiaro ngwa na eme? Have you ever complained to them? The answer is no. Even the woman no matter ya say halas the other day, did that woman complain to him? That woman was going on her way. Obrumoto ne sogaria kijiji se sogarense. Did they complain to him? No. Wow! Behold a complaint. Ke complain deva. Na munye lo nye ego ka olu ma olu. Olu ahụ olu ma work ho. Wee bịa ka enye m ego m wee pịa nye ụtarị mmụọ n'enu wee were ta pịa gwosicha ya ụgbọ azụ. Now this case duru onwe straight. Owunugodu na ozenorate nwanne anyị nwoke na the guy dara iwu n'ọrụ ahụ ọ lụrụ ya n'ọnya akpatalụ ma ọrụ ahụ agaghị. You can easily claim that. But what of ịtara ya pịara ya? What of mgbajara egbu kwasara ya n'ahụ? You can also come in through that way. But they look at it, J-Pack put on Facebook, we say, na akwa ya akwụ ụgwọ ahụ. Ndoka this, ndoka that, ndoka this, ndoka that. Ewe nju onwe m sị, okwu onye awụ onye jeru n'ụlọ ụka, osutu, debe isi ka apịa, nọrọ n'ụlọ ụka. Ụkọchukwu gbaba ya akwụkwọ, nwaanyị na o jeho n'okwu alụsị dị n'ọba je gwa akpa akwụkwọ ka ọ mụ ife. Ana m ajụ ebe ụmụ ife everyday ndoka but yet ibuji onwe ndoka akpa akpụ buru ebu n'ime ụlọ ụka jesukira na ebe a kpọọ sutu ka ezigbo mmadụ dọnọ pịa ologe anyị eji wee marital vow ideela isi anyị time to exchange vow. Exchange which vow? Onye fọsụrụ gị bịa kwuru before that God do powerless. Why can't you make that promise to your wife n'ime your bedroom or n'ime your sitting room? Why must you stand before the altar to exchange that vow? Who is the witness there? Is it the father or is it before God? I am asking you. Eji udo wee kpuje unu ka je gba akwụkwọ. Onye chidoro egbe gwa unu yemeriri wedding. Onye chidoro egbe gwa unu yemeriri wedding. Ịkwado kpọkọsịrị ndị mmadụ wepụta how many hours je n'ụlọ ụka. Jesu kere na ebe a ka ezigbo mmadụ. Ekwesị kwụrụ ọtọ ekwụrụ. Onye ka ị na-akwụrụ ọtọ? Ọmụ, you are standing for God that doesn't have any power. Before the God, you went to dedicate your marriage to a God that doesn't have power, to a God that cannot do anything. Are you not a church goer yourself? Why are you talking about ndoka? Onokwu arụsị ka ije me wedding ha. Onokwu arụsị ka ije me wedding ha. Ndoka. Ono ya machi eziokwu na agbara ụma na agbagharị ya okirikiri. I'm still waiting for J-Pack to delete number Akwa and block him. He said it. Your word should be your bond. We are not even surprised that you are not going to do it. This is not the first time you are going back on your word. This is not the first time you are apologizing for your numerous words that you have said here on Facebook. So people who are still taking you serious on that one day will great problems, or how they can take you serious. Yes, or how they uno do affiliated to church, uno na enwe problem.
but you went to church ije marriage counseling. You went for marriage counseling. Kedu ife ị na-ejelu marriage counseling? Onye a na-cancel Ochukwu, who are you seeing? Who are you seeing? You followed all the iwu niile church iwu debelu n'usoro niile ya eji wee gagido wee mee wedding wee gbaa akwụkwọ n'ụlọ ụka. You followed it. You followed it. Eziokwu adọrọ ụzọ ebua. We expected you people to take on Akwa, to use it to prove to us, that if unu na-ekwu na unu mean and unu do mean if unu na-eme, but none of you did it. All of you shaking out. Unu change etishi n'ụlọ, unu chetazie na onye eriri ka agbalụ na ebe unu na-ekwu esi ndị mmadụ jụ na aya ego unu ntị onye eri elu si rie ihe. Mana since unu kwuwelu ndị mmadụ ejezi n'ụka na reward adụghọ n'ụka, anyị ma jụ si unu na anyị ka ya dị eje unu ahụ emechisi ọnụ ka anyị jebe ife anyị fụrụ ebe ahụ anyị ewolu kere ife ọkwa unu si wee kafụ ka anyị n'anya nke na ọpụnunu na-ekwe anyị ka na-eje, ọpụnunu na-ekwe anyị ka na-enye onyinye, ọpụnunu na-ekwe anyị ka na-ekpere God for miracle, ọpụnunu na-agwa anyị na miracle adụghọ anyị kwechiri ka kwe na-ehope on God for miracle. Why na unu achọghịzi ịhapụ anyị? Why na unu achọghịzi ịhapụ anyị? Ejike adị ndị otu etu ahụ unu sikwu anyị gwara ụnụ na nka. Why na ote unu gbabala anyị ife anyị insist egwu ụnụ na anyị kwochiri ebe anyị nọ? Why is it that you people cannot leave us alone? Oluo na nke onye jelu na nke favorite nwa dibia unu jenye ya ego ọrụ ya ọrụ ha wọkụ. Is this not a good message ihe ejizi wee gwa ndị mmadụ sị ha ọkụ na afụgo n'ike adọrọ na nwa dibia? I expected you people to develop on that message. It will go a long way. Unu echebekwa ụbọchị nke pastọ ya eme unu wee gwa ndị mmadụ na ọkụ na afụgo. After all, mgbe Mr. Ibu nwụrụ, all of you came na Facebook to come and mock him. Mgbe ebere ọkpa, you came on Facebook to come and mock him. The same thing with so many other people. All of you repeated the same thing. Ejike was running a program continue na TV Joshua kwuna na increase oya ka o mekwu no raise onya n'ọnwụ. Why no raise onya? O te na igbabala anyị na Jesus anyị raise mmadụ n'ọnwụ. O te na igbabala anyị na anyị ekpenwuru mmadụ ekpere o raise mmadụ n'ọnwụ. Mgbe ahụ nwụrụ ike emechi ọnụ na ile onwe. You don't need to remind us na ọkwa igbara anyị. You don't need to remind us. Yes, kedu ife na-echetara anyị ife na-agwa anyị since ajụ na ya ekwe. Kedu ife na-echetara anyị oluo na nke Akwa stroke onye ọgwụ icheta bla bla bla. Unu end the like that because all of you are running away. Unu niile na-agba ọsọ from the obvious. When you talk about it, people will know that you can't go clearly. No. Onye ona gwara unu ojelu ekperi ekpere ọwọkụ ọ na nke fake pastor ndị ara na-akọsị ndị mmadụ ego ọ ndị ojelu na nke ha. Yes, it is far cheaper to worship God than nkirikọ ọgwụ niile ọnụ na agwọ. It is far cheaper to worship God than nkanka ọgwụ niile ọnụ na-eji ego mmadụ ya eji bido business eji agwọ. Ọgụnụ ka ije n'ime na chọọchị ife ahụ ihe erighị ego ahụ for ego this guy na-abụ 3.something million. Kedu ife ihe eji ime na chọọchị? Agba ngosi na ụfọdụ ndị na-eje ụka na ụka kireti ego onyinye niile na ego taịtụ ọkwụgoro from January to kịta olugbo 15,000. Olugbo 15,000. Mana mmadụ ya wuru 3.something million je na nke dibia je gwọọ ọgwụ ha ya wọk. Ọgwụ ha ya wọk. Ono shield ọba be nwa dibia. Condemn wezie onye je eme ife mana ọ wụrụ pastor. Ọ na-akwa pastor n'ọkụ. Afụbom hapụ Verydarkman agwụgo m na Verydarkman abụrụ pastor. Verydarkman just frustrated because no feel na asị na nwata kpakara ibe na nkụ asị na ọkpara ya na aja ọfịa.
happen. It happened when you decided to make yourself a CIA, a CID officer against your fellow pastors. Happens the people known at the very kingdom you are wrestling against. He sent away a pastor. Akwa Okuko pastor asking man so kuchi with end time pastor. Bible makafa. You left the activities of those people who are wrestling against the kingdom in on it. You left the activities. Ibe Valentine hapo ka block onye ahụ ebe self. Oso do nka if I wo all had good na ida alo. You got to go every day. Pastor this, pastor that, pastor this, pastor that. Or nya we feel that they preach in your congregation. What happened to those people who are against that very kingdom in on it? What happened to those people against you use when I'm manipulating the man at this world? You are not interested. You are not interested. Or because Nantunya when remember, when followers, when they believe in it. Or because of that, you people are using that vulnerability of people when they deceive regarding them mad. When they use it, when they deceive regarding them mad. Yeah? Well, against Onyekulu, now Akwa can never pay that money. Go and tell them. Go and tell them that Akwa has paid. Go and tell them that the Ezugo say, na Akwa has paid. Yes. Jenugbe no mukuru. Si na Ezugo say na Akwa akwuolo ugwo. Akwa akwuo ugwo. Yes. Let them come and analyze to us and tell us how VDMs were more powerful than Chukwaho. Nde wadibia na ekpelu. Dam nde na ha anakpo. Dam haru bunagwa hanakpo. How they analyze the here? I have been waiting for them to come and analyze it the same way as we are now analyzing the pastor. You will not see them. This is a good example for you to come and prove to people that indeed come and develop more on that ogu part. Makanife yemego. Obule every day ndoka ndobiinu ndobi hagwarinu ndegwarinu. This is the time for you to use this message. We gwakwakwande believe n'ogu. If one mama he paid because VDM is involved, thanks to VDM, not pastors. If they are always obsessed with that pastors. Who is talking about pastors making Akwa to pay? Who is talking about pastors? They are always obsessed when they hear that name, pastors. It torments the demon inside them. Honor tormented the hell out of them. Honor tormented the hell out of them. Pastor, church. If I name maybe right under their nose. Right after their nose. This is a good case for you to use to tell our people Nika Adro Nogu has no puta, no wayoka and egufa, no one power. This is the time. I am telling you what you should be saying. No one with power. Yes. No one can do anything. No man and no one can do that. Yes. Now man is God to man. Why? I want you people to make it a program all over on Facebook throughout 1 week or 2 weeks. Are you scared to lose those followers? Perhaps you are scared that you will lose those followers. That is why you are running away from stating the obvious. JPAC sound way to answer sound or lose more than 30% of followers. Edge comment of truth is sound way to answer sound. You will lose them. The same thing with all of you, the whole rest of you. If you sound the same way I've been sounding, you will lose those followers. Ndogu in wetano kwase. Then sinaja.
ndị ogbu mmadụ, ndị na-eme mpụ, ndị anụ na-ekwe eme, ndị ji ọgwụ ifiri isi, ndị kuchikachara ọgwụ na wodropu ha niile, nyakọrọ ya ma na akpa buru ya ma n'ukwu na-akpagharị. Agwara ngụ na eme ọgwụ wee biiru na airport ebe emi steady jụọ onye na-alụ na cargo section ife ha na-afụ n'anya a na-ebu na Amerịka, na-ebu na Turkey, na-ebu na different places. Ịghọtago? Ịghọtago? Efu ha a na-ebu n'ọgwụ a na-ebunara ha n'obodo oyibo, mana ha na-agbalụ na ndị ọcha adịghị ejezu ụka. Ijugo fa na ndị ọcha ọ na-agwọ ọgwụ? Ndị ọcha ọ na-agwọ ọgwụ? Ndị ọcha ọ na-agwọ ibobo? Ndị ọcha ọ na-agwọ kele afa ya oke ite? Ndị ọcha ọ na-agwọ ọgwụ? Were akpịrị tii na ngụga. Don't speak through your stomach. Then nwoke gwara anyị chọrọ ka anyị na-ema aka because na anyị gwara ya na kesi Akwa, na kesi Akụ ha sponsor that na anyị scatter that case, scatter ya because na anyị mana anyị na-ekwu eziokwu. We scattered it. Kwerie ye ha jebunite nke onye si nọ na nga n'obodo oyibo, nọ na nga. I call ntị ka ọ na ya afọ ha ka mmadụ free akpagharị gbatagodo ụgwọ nke ejimeji, ka mmadụ free akpagharị gbatagodo ụgwọ nke ejimeji. O wee wụrụ unknown person anyị amaghị ebe ọ nọ si anyị n'ọnọ ịbịara ịgba ụgwọ nwanne gị, ịbịara ịgba ụgwọ nwanne gị, ịbịara ịgba ụgwọ nwanne gị. Next of kin anyị kụpịa ntị mee ka anyị anọghị ifele emewuo ha, ikuku buru nke ahụ bufuo, anyị na-eche ha na the next one. Ọnya ka eji wee welite this case, o wee tie mpara na because na anyị take this position na ife dị etu anyị eme na akwameye nke eme na akwameye nke eme, akwa wee mee akwa wee kwụ ụgwọ wee tụọ slip wee kwụcha wee kwụ extra. Edu a Bobrisky wee kwụcha akwụ extra. Akwa wee kwụcha wee nye 500,000 extra. Sorry for your inconveniences. He knew n'ifo mere adọrọ mma. He accepted n'ifo mere adọrọ mma because no man in the past when you have directed him, when you have led him, he mislead the at the end of the day, he has decided this time around not to listen to you. For you to prove to us that you are a man of your word, can you equate all those things in a? Can you kindly block Akwa and delete his number from your phone? Of course, you cannot do that. You cannot do that. I will end this broadcast here. I have an engagement in Nidre Cash now. But how I wish Namono could more here. How I wish Namono could here. So Mama 3G cannot hear. I should go na this lady on Facebook. Ndogwo. Ndo kunsi, ndo onye nyule, ndo onye kafo, ndo which is a wizard in a fenenu. So ne kano ndo, amogo ne kano yo. So no soke iba na page. So ngu mi fe go na chigu na afu, iji wesi na page mba feli. Sa hapo ruwe kuta ye biasa. Agwa mono ni ife mwo eneke nti oba. If I video na agwa, if you come for me, you are the victim. If I come for you, you are the victim. You will be the greatest. I will torment you more if you choose to be patrolling around my comment sections or my page. You won't see me in your own. No. You won't see me in your own. But you will keep rigimaroli na my own. I will keep tormenting you.
Ma torment kidogo. So if you pay attention to me, wahala. If you don't pay attention to me, wahala. So you will like to sneak in to know what is happening. Or can I torment you? Or if you name a guru. Guru cannot leave this page. You cannot just leave this page because oya to come back April. Nke wu mebiri okwu niile. Oya to come back. Nke mebisigoro ife niile. So you will always want to stay na corner. Nenyo. You will always want to stay na corner. Ka ị nenyo ka ị mara ife na-eme. Eziokwu cannot be true. Eziokwu cannot be true. Say the truth. It pays to be a man. It pays to be a man. Be a man. Be a woman of truth. Be a woman of truth. Una encourages no nwoke by, no magbogho by. These days, nwatakịrị do 17 years, 18 years old nwanyị na-eje na nke dibia ije rụọ ọrụ mmiri. Ọ na-eje na nke dibia ije gwọ ọgwụ. All in the name of na omenala. Onwerozi onye na-atụ oge mbụ onye na-eje na nke nwa dibia ọ na-ezo ezo kịta. Onwere onye na-eje na chọọchị ka o je kpee ekpere ka o kpegbuo. Onye na-eje na chọọchị ka o je kpee ekpere kpegbuo. Ọ ma na ekpere a na Chineke aya aze. God is a just God. Mana mmadụ eje nwu na nke nwa dibia gwa nwa dibia ifo chọrọ ime. Ijekwu pastor ọgwa pastor ọ na-echọrọ ikpe ekpere ka Mr. Okafọ nwụọ. Ọjọọ kere ife Okafọ mere. Ekpere for justice. Chineke chọwa ndị ilo. Mana onye na-ejebe nwa dibia luo owole afa onye nwa dibia gwa ya ife ọ ya arụ maka nwa dibia narị ego lụọ ọrụ ya ihe. Ọrụ iwetara nwa dibia ka ọ ya arụrụ. Onwe nke ihe weta pastor ọdọnọba ga na male counseling. Wee kpepụ mmụọ ekwuru n'anya ukwu n'ime. Because your pastor will even teach you to forgive. To even ask for forgiveness, whether Nongu major or Nongu ke major. Ma happy eba. Dalon.